Biko, onye Igbo, ọ bụrụ na ị jụ omenala nna gị, biko ajụkwala akụkọ gị. Ọ bụrụ na ị bụ onye Igbo na-ewerela obi gị niile jụ omenala Igbo na ọ dịghị mma, biko ajụkwala akụkọ Igbo. Isiokwu n'ụbọchị nke taa n'okwu bekee bụ history. If you are an Igbo man that has sworn not to practice your father's tradition, please do not also swear to forget your history as an Igbo man. Anyị ga-eji okwu Igbo weta history, were nkọwa ologo jere dịla okwu Igbo, ka anyị tụwa ya ka ngwugwu ụgba, ka anyị mara ihe dị ya n'ime. Biko, ị ga-eji ntị onye Igbo la obi onye Igbo. Ọ Igbo ka m na-asụ. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na tupu anyị na-aga n'iru na ya ababeghị ọnwa ọhụụ, anyị ka nọ na ọnwa imo mmiri. Ma ọ bụrụ na ị soro nkọwa ụlọ ejere dị nke ndị Igbo, ọ na-ewute m na nne nne m na-eme ọpụta guzo na anwụ ya gwa m ihe na-akọnụ. Ọ bụrụ na m lee anya na-akọ ihe na-akọ, mana mụ amụtali ya maka ebidoghị m na ntakịrị were amamihe ahụ ya nwa akọkwara m ya ebe anyị na-ege akụkọ onye Rom. Ị bụrụ onye Igbo, otu ihe ga-enyere gị aka na ndụ a bụ ka ị mata akụkọ gị. Biko gaa jụọ nna gị ma ọ bụrụ na ọ dị ndụ, aha nna mụtara nna ya, nna gị, nna nna ya. Ị jụta aha ya, gaa jụọ olee ihe ọ rụrụ. Ị nwere efe ịjụ nke ịtọ ya, mata akụkọ gị dịka onye Igbo site n'ụlọ gị, ka onwe gị doo gị anya. Ọ bụrụ na ị mata akụkọ gị dịka onye Igbo, ọ ga-edo gị anya na Igbo nwoke mmadụ, na ọ bụrụ na ndị Igbo gbochiri onye Britain ịbata, vigilante ndị Igbo gbochiri Britain ịbata for 31 years. Onwe ezinụlọ n'ala Igbo oke mmadụ na-adịghị n'ime ya. Mana ị ga-ebu ụzọ, ị ga-amata onye ị wụ. Nke awụ nke agara m school, nke awụ onye ga-akọkwara gị ya awụ ndị nna gị ha. Ọ bụrụ na onye Igbo mata akụkọ ya, akụkọ ya ga-enyere ya aka ime omenala nna ya. Biko, ọ bụrụ na ị bụ onye Igbo, ị sị na omenala Igbo adịghị mma, ọ gbasara gị ihe iji kwuo ya. Mana eziokwu nke Chineke bụ na ọ dịghị otu onye Igbo ga-esi rie ụtọ ụwa dịka onye Igbo mbịara ụwa n'ala Igbo ma o meghị omenala Igbo. Ọ omenala Igbo agwụla ihe ahụ Chineke dosere onye Igbo gị ụzọ ọ ga-esoro bie ezi ndụ. Ihe ọbụla ọzọ sọrọ gị ime dịka onye Igbo ma ọ bụghị omenala nna gị, ị ga-agbalịkwa oke ị nwere ike, mana ọ ga-echile gị ụzọ, maka ihe ahụ ụzọ Chineke nyere ndị Igbo mbụ Chineke kere n'ụwa. Ihe ahụ ụzọ si ha soro kpere m, fee m, ka i rie ụtọ ụwa. Ọ bụrụ na nke a anyị na-eso dị anyị mma, anyị ga-anọ na nhụsi anya, anyị ga-anọ n'ahụhụ. Ọ bụrụ na a mụrụ gị n'ezinụlọ omenala dị n'ime ya, ị maghị ihe ọma Chineke mere gị, ị ga-ama ihe onye na-achọ Chineke na-eji anya ya abụọ ahụ. Ị tụfuo onye ị wụ, etufula akụkọ gị, ka ọ dịrị gị la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ o.